Ọhaneze ndị ba ekenekwa m n'Igbo mụrụ nze m ọzọ biko na video anụ bụ video nwute ezigbo tie nwute na amarozi m bụ ya ndị mmadụ gba mgbe mbụ si na abụrụ mmadụ na they are looking for a way eji egbu boy egbugo agba mbọ egbugi agbunyu anya egbugo agba mbọ na n'Igbo anyị gbunyu anya nwe gbuo ya pee ya ọnwa. Like me, as a person, I decided to go on one pattern that none of my children will ever, God forbid, EJ boy. Chukwe kwa na ihe ọjọọ. Zụọ ụmụ gị ka ya azụ, mụọ nke ya azụ. Ọbụla Igbo aka ya azụ. Zụọ ha because parenting now they had karịa mgbe ndị be anyị na-awụ ọgọdọ azụ ụmụazị because now there's a lot of distraction in the society, especially nwa je boy or before kwa bụ mmadụ jecha boy pụta isi na onye amala ihe. We thank God for some of us ga boy that time because onwe ha ya akụziri gị na boy ha akụziri gị na school and ndị bụ na ama nkụziri gị. That's where you learn experience, that's where you become a man, a mature bụrụ nwoke. Onwe ha bụ mmadụ amature bụrụ nwoke. Mana this incident kita me according to this story na asị na ndị anụ bụ ndị nwoke akpọrọ nwa boy mmadụ jebe Congo ana eme ụmụ boy a na-enwe leader gba sị na onye bụ manager nwe ike obu na onye esetolu next year isi akpọta ndị ọzọ ndị ha akpọta anọlụzia under him, he will be the one to be guiding them. So this man wee nwee ndị boy mana he was beating this young boy according to them. I wish I can lay hand on the video. But the young boy secha foto, mgbe secha video, mgbe na-eti mgbe etili ya ihe which wounded ya na arụ. I wish I can lay hand on that video man from here. I've tried, I've searched, I've chocha from that video. So the story has it that this man, despite hearing all kuchada yombo when ataba anibai, born atabaze along the line, boy na phone na nwa ya nwoke sit shop nata da. That their manager we can no again no go tell the young boy according to Agwu go teacher. From there, pepe nwa takerela tetero. Mana ihe na-agbago juzi anya bụ na this man na-eti this young boy ihe ọ na-eti ya jaja. Mana mgbe abịa mee this young man video mgbe a na-ebulatala ozi the boy na-asị na ekugbugo this guy na egbugi ya. Or Yato, he didn't say anything, he didn't do anything because no man again is guilty. He couldn't defend himself. I'm not saying that I care the man, there are some people that cannot defend themselves. But you hereby now there's evidence against you from beginning before this young guy and there's evidence against you from beginning this young man here. But as a result of hitilia, Ojiwe mwakiti iponatagolo nde mmado ndebe huzuya na nwe kpọrọ na ndụ ibunati ya n'ọnwụ. Iwe ọcha afọ na gị na mmadụ ama n'ọnwụ biko return the baby to ndị nwe ya. Return nwa ya gịnị to ndị nwe ya. Eji mhe na awareness onye ọbụla n'ụbọyị mekpọrọ nwa mmadụ gị na ifo na gịnị ama n'ọnwụ kpochi ya azụ. Ọ bụ na 4 years kunu go, ọ bụ na 5 or 3 years kunu no. Ọnụ ọbụla ije sị ndị be ha nna biko I cannot manage this child mana biko dododo na eno nke nji unu wee gịnị nye ya support wa na nwere ihe ọzọ yi bido mụnwa ko bido mụnwa. That maybe I useless ya nwa mmadụ for many years at the end of the day so tahụkwa na mmadụ ọ pụtazi ọ bụrụ problem. Ụfọdụ na-anata n'ọnwụ, ụfọdụ anata na ndụ ọdị ndụ ọnwụ ka mma. Ụfọdụ anata ya na-akpazi agwa ka ndị be nda. Biko na this video maka this video bụ gịnị ihe mwute. Ihe mwute. Kwado na mboza ndị ba. Ọhaneze ndị Igbo ndewo nọ. Ije ụwa kpọọ ihe ọjọọ. Ọ bụ na ine n'anya n'iru akwụkwọ ị ga-afụ onye a na-akpọ Chinonso Udeaja. Ọ kpọ ya Nonso Udeaja, onye Nnewi okpu na egbu. Obi Congo. Afọ otutu ya wụ Akapon. Inekwa anyị ga-afụkwa nwa boy ya a na-akpọ Ọdịnaka Chukwu. Ọkwa onye okpu na egbu. Also
ya wu Chinosu Udaja na papa Ọdịnaka Chukwu enyi Chinosu Udaja wee sị ka ọ kpọrọ nwa wee gaa Abọyị wee kpọrọ nwa na Congo mgbe ọ nọ na-eti this boy ihe mana before nga further nga like ka ị get voice the boy mgbe ọ na complain na ya wu Chinosu Udaja na-eti ya ihe oge ọbụla. Get the voice. I'm coming back. Good morning. What is going on? You know you're well. You go out there. I'm not walking away. Maka mosima unu obodo akwanye ya egbu mosima unu obodo akwanye ya egbu ife mmadụ emu ọ na-akọ mmadụ ife n'ifu mmemme I'm like you name me several times only for several mu na-edie ma nke a karịgo nke a n'ime ife ife ọ na-akụgo ife ọgwụ na akụgo ife na ọpụta oburu okwute na-asụ onye ọrụ like nke nya na interlock ka o bụ swam interlock bụ na-akụ ma n'isi na-akụ ma n'ọnụ na-agba m ụkwụ n'ọnụ na-agba m ụkwụ n'afọ ọdụọma onye ka njika ike gwada ma ife moto egbu m n'obodo ọnya ya egbu m n'efe omem n'ihu ọka ekwu ozi apụ ọ chọkwa ka ụkọ ime ọzọ buru interlock na-asụ mmadụ n'ahụ amaara ike ma ọnụ onye ka njika ngwa unu na mbọchị egbu m n'obodo ọkwa ya gburu m kụ nwa na mmanụ mbọchị mmanwụ n'obodo ọkwa ya kụ mmanụ ọnya gburu m maka ọmụọ eti mmadụ ife ọ ya chetara ma ọ chụ ife apị onye ọ bụrụ okwute na-azụ onye ọ bụ ụzọ buru taịsị sụọ m n'isi saịtị agbawasịa o je butezie interlock buru na interlock na-asụ mmadụ n'ahụ amaara ike do ụmụ ife onye agwụ na-agwa ma ọ bụ biko inugo the voice anyị nụrụ voice Ọdịnaka nwa bụ ya mgbe ọ na-eti ya ihe inekwa anya n'ihu the boy ga-afụcha mark the boy bụcha n'ihu ma n'aka ọ Chinosu Udaja ahụ ya kụrụ ya datin na it happened na Chinosu Udaja kụgidere this boy he kwuru aka kụgbuo ya ọnwụọ mana before then get voice the woman kwuru okwu. I'm coming back. Hi obi agbarịsichaa nọ mụ obi agbarịsichaa mụ unu na-egodo anya n'ihu nwa this innocent child nwa pụrụ boy ka ọ dụrụ ezinụlọ mma ife niile kwuru ya eme n'akwụkwọ nsọ ha nche emezuchana ọgwụgwụ oge nwa oge egburu egbu nwa oge ji aka kugido kuwuo nwa ọga nwa ji aka wee kugido nwa wee kuwuo ye nwa pụrụ ka ọ dụrụ ụmụnne mma nwa jebere boy ka ọ dụrụ ụmụnne mma ka ọ dụrụ papa ya na mama ya mma ọ ga-ewe were aka wee kugido nwa kuwuo ye nwa akwa na afa nwa awụ Ọdịnaka mmụọ too onye Anambra steeti dị n'ime Nnewi North nwa wu onye ọkpụ na-egbu afa papa ya wụrụkwana Azụka mmụọ too dị n'oge afọ oge wụrụ Chukwu na nso Udaja ha ncha ndị ọkpụ na-egbu n'ime Nnewi Anambra steeti Nnewi wụrụ ndị ọkpụ na-egbu n'ime Nnewi afọ ọtụtụ ọgaghị awụ akapon obikwana Congo o wee wụrụ na nwa papa ewe Azụka mmụọ too na Chukwu nọnso Udaja ha ncha awụ bụ enyi ọ na-abịa bube ha abịa ha na-ejekọrịta ibe this man makwana nwa this man a na-akpọ Chukwu nọnso Udaja ma nwa na-abịa ọ na-abịa bube ha abịa ha ncha na-anọkọrịta o wee wụrụ na Chukwu na nso Udaja ahụ wee bịakwute papa ya wee sị na ọ chọrọ ịkpọrọ Ọdịnaka mmụọ taa ka ya na abụbiri na Congo ka ọ gbarịa boy papa ya wee kpọrọ Ọdịnaka kpọrọ nwa wee kpọọ Chukwu nọnso Udaja onye a na-akpọ akapon wee kpọrọ ya ọga nwa ya na abụ wee biri na Congo wee sị na o nwere ofu ụbọchị ọdụ ekwuburu na ọga nwa na-akụbu nwa ife ọ na-eme ọkụcha nwa ife oge ụfọdụ nwa akpọ ndebe ha
na complain na-ekwukwo na oge na-akụwa ife nwa na-akpọwa ndị be ha steeti agwa ha unu n'anya n'ihu nwu na afụ mak dụcha n'ihu nwa oge na-akụwa be ife ndị anyị fụdụrụ ka ihu esi kpaka ọ nọhọ dịrị taa ka akụbara ya o wee wuru na ofu ụbọchị ka a sị na ọga nwa abatara o wee wuru na ọnụ ụzọ geeti ha agha oghe ọga ha wee jụwa wee na-asị kere onye meghere geeti ya oghe ofu nwa bụ onye nọ nso wee na-asị na ọdịnaka meghere geeti ya oghe ife enweghị isi o unu fụkwa ife enweghị isi ka ọga nwa jiri edu na nwa mmụọ ka udo onye ụwa ha atọ ụtọ godo onye achọghị enjoy ụwa ọrụgodo ọrụ nwa onye ji aka gụgide etu akụwa oye nwa onye ọzọ nwa tara n'afọ zụwa zụnyitecha nwa enyegidoro na nni zụọ n'akwụkwọ wee zuruo ya ụka nne na nna ya wee kpọrọ ya kapọn onye a na-akpọ Chukwu na nso udaja o wewuru ife enweghị isi geeti ka o ji wee kụgido nwa akụwa oye ewesị na mgbe ọ jụrụ ofu nwa bụ ya wee sị n'ọdịnaka mmụọ nya nwa owesị ofu nwa bụ ewesị nwa n'ọnya wu onye meghere geeti ya ewesị na ọ ga-ewe bịakwute nwa wee na-ajụ ya na-asị ya na akwa asị na ọnya meghere geeti nwa wee sị mba na ọnya meghere geeti na ya nọ n'elu asụ akwa na kedu ka ya esi wee nọ n'elu na-asụ akwa bịakpajekwa megekwa geeti ọ ga-ewe kọbakwa nwa maka ọdụrụ mbụ akụ nwa na-agwa ya na-asị ya na ọhọnya ọga na ọhọnya meghere geeti na ya nọ n'elu na-asụ akwa ọ ga-ewe kụwa nwa wee kụtọsịcha nwa wee si na oweje taịsị agbabebere n'ahụ wọlụ wee pịa ya nwa n'isi pịatọsịcha nwa na ogo ihe ọgwụ wee gbatawa nwa for 2 weeks ogo ihe ọgwụ ife a wee lekọwa nwa n'isi lekọcha ewesị na nwa kpọkpọrọ ndị be ha vidio kọl wee na-asị ndị be ha vidio kọl ha wee fi ihu na ọnụ wee na-asị papa ya na mama ya na onwekwa ife gburie enu n'ọkwa aka pọn gburie ha bịakwa kpọrọ ya na ngwa ife gburie enu n'ọkwa aka pọn gburie na oge ejidere ya ekowe gbosichaa ya nne no o wee bụrụ na oge hapụrụ nwa wee mewara travel nne na nna nwa kpọkpọrọ oge si agha sị kpọnatara ya nwa ka ha triti ebe ọ chọghị itriti enu oge hapụ nwa nwatawara ụlọ krismas mewara travel ewesị na nwatakịrị nwere mbọsị o bu ahụ ya wee jebe warehouse wee bugosicha anụ ngwa afịa dị na warehouse wee bata wee daa wee tiri isi na-asị nọ nke maneja nọzi na Congo anya maneja ha nwa bụ ọyịkpa maneja nọzi nya wu onye jerigote ọgwụ asị paracetamol ka enyebezie nwa paracetamol n'abalị ahụ ọṅụma ṅụcha nwatakịrị na kpụgburu oteta ha don ụmụnne nke unu dum George Ifa ka unu dum George Ifa onye ọ na-akpọjere nwa ebonyi ya na-erukwa anya mara ụdị ọgụ onye ọkpọrị ya onye ọ na-akpọjere nwa ebonyi na-erukwe n'anya akwanye akpata na abonyi nwezi ka o si dọkịta ụfọdụ ụkwọ sacrifice ka ejizi ụmụazị eme nwekwa ife dị ọdịnarị ụfọdụ ụkwọ sacrifice ka ejizi ụmụazị eme ikokwo nkwuwa ọkụ wuri ewu after everything ka ego enwe ike wee buru ka ego egbowa maka na ọma ife mere nwa ikekwe ọnwụ na-etu esi wee ji ya ji ije ahụ ikekwe ọnwụ na-etu esi di ya rụọ ọrụ ahụ na ọrụ ahụ eta na-etu akọ isi wee wọk kedu ka o si kọba ọnwụ na onwe ka ọ kọbara ife akọbakọcha ọ ya hapịa ọ ya ejego ihe ọgwụ even o nwedoro nne na nna ya ha pịacha ụmụ ha ịtarị ha na-eji ego ihe ọgwụ unu nke gị jide tais pịa nwata n'isi pịachaa ya ịhapịa ndị nne na nna ekwukwa ogo kpọnata nwa ọkpọrọ ezinụlọ Chukwu na nso ude aja onye a na-akpọ akapọn onye ọkpụ na-egbu nyawa ọga nwa ọkpọrọ ezinụlọ nọtawara hapụ nwa na Congo nwa ọkọchara ife ọ hapụ ya na Congo na wara nọtazie ebe a nwa wee nwụọ maneja onye kpọrọ ya na fon na nwa nwụrụ anwụ o wee jekwu famili nwa wee jụba ha na nwa na ọrịara ahụ nwụọ mana ọmụghọ na nwa emebuda na vidio kọl gwa nne na nna na ọ ga-ekụrụ ife
this man a na-akpọ Chukwu na nso ude aja ọmụọ na ike ejuru eju n'ike ejuna donu onye ọ na-amakwa na nwa ya nọ n'aka Chukwu nọ nso ude aja onye a na-akpọ akapọn onye ọkpụ na-egwu ya jekwa kpọrọ nwa nwoke akwụkwọ ogbu mmadụ nwoke akwụkwọ na onye ọgwụ ego jekwanụ kpọrọ nwa ụnụ onye ọ na-amakwa na nwa ya nọ n'aka Chukwu nọ nso ude aja onye ọkpụ na-egwu onye a na-akpọ akapọn jekwanụ kpọrọ nwa ụnụ kịta na bifo chiejie kịta na akwụkwọ ụtụtụ onye ahụ jiri gbogbo chọwa ehi udo oji n'ụtụtụ a bifo chiejie Chukwu nọ nso ude aja onye ọkpụ na-egwu ogbu mmadụ o gburu innocent soul o gburu obere nwata enweghị ife ọma Jizọs ka ọ ka dịbagodudo na ụmụ ụwa sonu George ya n'okwu a sonu nke unu George okwu a udo in the voice now ka kpatara this man ga-eji wee nwee idiri obi ọja wee kụgide dizibọ wee kụgbuo ya ọ bụrụ ya ka a na-akpọ mmadụ ịgwọ ọgwụ ego ihe agịta na ọwara ntịrị ikwu dizibọ ya kụgbuo this boy ya dizibọ na-esekwu okwu na achọrọ m ka ịwọcha vidio mgbe ebunatara ozu the boy na compound ya bụ Chinonso Udeaja wọch ị ga-afụ mgbe a na-ese ya bụ Chinonso vidio ọ na-ezo ihu ya ezo maka ọnwụ na aka ya dụọ n'ọnwụ nwa mgbe anyị na-ese vidio ọ kara iri ya atị ana akaghị bute ozu nwa na compound ya wọcha the video I'm coming back. Yes, why? Yeah, I know. onye ka ekpore kurie enu onye no su daja onye okwu na-egbu onye wakurie aba uru ni kwisi iwu aka mani wepụ aka n'ihu anyị bishi onye nwa dị ha onye tai kwuru for the video so achọrọ m ka m mee this public announcement that na Chinonso Udeaja onye gburu ọdịnaka nwa boy ya for no reason. So ngala ka share video ka video aga viral enwekwe ndị kara gba boy n'aka Chinonso Udeaja biko no ya kpọrọkwa no unu for the video for everything maka ọ na ya nwa di ya wo na wo nwa amadi n'aka ya dị ọcha ba na ese video he would have react okare react una afukunu fukwana ese video na asigu nekwa onye gburu ihe ya wu Chinonso Udeaja onye eji akapon we mara na Congo. So una afuko o si me gbasa na ozi a kunu mara na enwe ndị bụ mmadụ mana ha bụ mmadụ ha wo ogbu mmadụ. So ya wu Chinonso awurgo ogbu mmadụ taa ọpụ uno enwebiko uno otego ogbubere. So gbasa na ozi ka ozi a ga viral onye na fu Chinonso Udeaja ka ọ ma na ogbu mmadụ o jidego nwatakịrị kọtọ ndụ ya n'ike nwa nwere ihe o mere ya. Ọtụtụ ndị ụmụ ọga na-eti nwa bụ ege ihe ọ bụ na ị na-afụ na nwa bụ ege na gị na ya ga-anọ mkpọ n'anya. Ọtụtụ ụmụ nwaanyị na-eti med ya ihe ọ bụ na ị na-eru ya na-afụ na mkpe na med ga-anọ mkpọ n'anya.
mana ahịa wa ọnwa mana nke a bụ ọnwa nke a obi ọjọọ ka onye nke a ji wee tigbuo nwa n'aka na nwa na-enwere ihe o mere ya mana ịmụtara nwa ịzụta tigbuo nwa obi ga-adị gị mma gbasaa n'ozi a biko mekeshọn na ishare vidio ọ ga viral ka ụwa niile mara Chinonso Udeaja onye ọkpụ na-egbu na Nnewi nọ na Anambra steeti wee ogbu mmadụ na onye agbụrụ ọdịnaka nwa bụ ya ije ụwa.